ọkala mmụọ ọkala mmadụ igbo mụrụ m zụọ m ekene m unu ma kene ihe na-emele unu ihe ọ ka bụkwado unu nwaanyị Ngozi Mmadụ onye ntị akụkọ gị na Igbomaka TV igbo niile asị ka ihe n'ọzọ na Igbo kọstala anyị mma ise tata bụ orie bụrụ ngwụsị izu bụrụ otu n'ime ụbọchị anyị na-eji ewepụtara unu mgbede ọma oge akụkọ ifo bụ akụkọ a naanị dịka nsị ekwu na akụkọ ifo bụ akụkọ ọma ọ bụ akụkọ a na-eji atụlite mmụọ na echiche ụmụaka maka na ihe nkụzi na-adị na ya ọ bụ ụka bụrụ okwu bụrụ enunu otu n'ime akụkọ a ka anyị jiri bịa tata akụkọ anyị nke tata bụ maka otu nwatakịrị a na-akpọ Nkemjika na-egbughị oge ọbụla ka anyị gaa n'iru n'ime akụkọ anyị nke tata. Ịtamụ gbagide wee gbụkwasị otu nwatakịrị a na-akpọ